Igbo ndị ọma ehihie ọma nke bụ n'oge akụkọ ụwa n'ụlọ ọrụ Enyiba TV n'ụbọchị taa bụ ụbọchị Mọnde abalị 28 n'ime ọnwa iri afọ 2024. Chetakwa na ọ bụ ahịa nkwọ n'ala Igbo gbaa gburugburu. Onye na-atụpụrụ gị akụkọ ụwa nke taa bụ m Clinton Obidaya. Otu ụlọ ọrụ na-ekesa ọkụ latrik na Aba bụ otu a maara dịka ndị Aba Power emeela ka mara na a ga-enwe nsogbu n'ihe gbasara n'usoro nkesa ọkụ latrik maka nhazigharị nke ọdụrụkwa ọ dapụtarala na ijiri dozie okpu mmanụ nke Transport Niger Pipeline bụkwanụ nke eji na-ebunye ha mmanụ gas ijiri nye ya bụ ọkụ latrik. Ndị sitere n'ụlọ ọrụ ahụ n'ozi ha kwuru na ọnọdụ nke ndozigharị ihe ahụ karịrị ndị nke Aba Power nakwa ụlọ ọrụ nke ya bụ ndị na-ebubatara ha mmanụ gaasị ahụ. Ha sịrị na nke a ga-eme ka a ghara inwe ọkụ latrik n'ebe ndị nke ha metarala emeta karịchasịa na mpaghara nke Aba Ring Fence area. Ndị isi ụlọ ọrụ Aba Power kwuru na ọ bụ ihe a na-aghaghị ime ijiri hụ na a ga-eleba anya na ya bụ ihe ejiri na-ebunye ha ya bụ mmanụ gas ileba anya na ya bụ okpu mmanụ. Ha sịrị na nke ahụ ga-ewe awa 24. Ndị ụlọ ọrụ Aba Power agwala ndị ọrụ nchekwa n'ime obodo bụ ndị mara dịka ndị vigilanti nakwa ndị ọzọ ka ha biko hụ na echekwara akụrụngwa nakwa akụrụngwa ndị nke eji na-ekesa ya bụ ọkụ latrik. Ha kwukwara dịka ha na-ekwekwa nkwa na n'oge na-adịghị anya na ya bụ ọkụ latrik ga-alaghachikwa ka ndị mmadụ ndị ji ya na-eme ihe malite iji ya na-ekporizi mgbe. Otu jikọtara ndị ọrụ bekee na Naịjirịa ngalaba steeti Abia bụ otu NLC na mkpirisi bekee akatọọla iwu nke ndị ụlọ omeiwu na steeti Abia na-eme ijiri nwee aka oke n'ihe ruru pasentị 90 ego nke ọchịchị kansụl nye gọọmenti nke steeti Abia. N'akwụkwọ ozi jiri gwa onye nkwuwa okwu ụlọ omeiwu steeti Abia okwu nke onye bịanyere aka na ya bụ onye isi oche nke otu NLC na steeti Abia bụ Ogbonnaya Okoro nakwa onye odeakwụkwọ ha bụ Emma Alozie katọrọ akwụkwọ iwu ọhụrụ ahụ nke ndị ya bụ ụlọ omeiwu na-achọ ijiri mee ka ọ banye n'ime iwu. Ha bịara na-ajụzi ajụjụ kedu ihe mere na ya bụ steeti Abia jiri na-achọ ịhapụrụ ndị ọchịchị kansụl naanị pasentị 10 ma werezie pasentị 90. NLC kọwara nke a dịka ihe ọjọọ nke jọkarịrị udele na njọ masị ka nkapị n'isi. Ha sịrị na iwu a bụ iwu ọjọọ nke ga-anapụ ndị ọchịchị kansụl ikikere enyere ha ma bụrụkwa iwu nnupụisi nye n'ikpe nke ụlọikpe okpesi ọgwụ kpere n'ọnwa Julaị abalị 11 nke afọ a. Ikpe nke ahụ nyere ndị ọchịchị kansụl ikikere na-anara ego site n'akpa ego nke ha ma bụkwara ndị na-atụ nke ga na-emenụ n'akpa ego ha n'ọchịchị kansụl ndị dịgasị iche iche n'ala Naịjirịa. Ndị NLC kpọrọ oku ka onye nkwuwa okwu nke ụlọ omeiwu na steeti Abia jụ ịnabata iwu ọhụrụ a ma rube isi n'ikpe nke ụlọikpe okpesi ọgwụ kpere. Otu jikọtara ndị ọrụ bekee na steeti Abia bụ otu NLC na mkpirisi bekee enyela gọọmenti steeti a mkpụrụ ụbọchị 7 ijiri mee ngwa ngwa maka ntinye n'ọrụ ego ụgwọ ọnwa opekata mpe ahụ nakwa ụka ndị nke ha na-akpa ịhụ na etinyere ndị nke ahụ n'ọrụ. Ha bịara na-asị na ọ bụrụ na ya bụ gọọmenti nke steeti Abia elebara anya n'okwu mbitambi ahụ na ha ga-ala mfanye aka n'ụkwụ n'oge na-adịghị anya. Nke a bịara dịka enwechara nnọkọ dịrị n'etiti otu na-ahụ maka nhazi nke ọchịchị bụ otu a maara dịka otu SAC na mkpirisi bekee nakwa otu isi na-ahụ maka nhazi ọchịchị na steeti ya bụ otu SEC bụkwa n'ebe ndị ndu ndị ọrụ ndị a nọrọ kwupụta enweghị ojuju afọ banyere ọnọdụ nakwa ụzọ ejiri na-elebara mkparịta ụka nke na-aga n'ihu anya banyere ego ụgwọ ọnwa opekata mpe na steeti ya bụ steeti Abia. Otu jikọtara ndị ọrụ bekee bụ ndị amara dịka NLC katọrọ gọọmenti nke steeti a n'ihi usoro nke ha na-etinyebeghị n'ọrụ maka uto ịhụ na nke a bụ ihe mepụtara ezi mkpụrụ. Ha sịrị na ha ewepụtala usoro nke a ga na-eji na-akwụ ya bụ ego ụgwọ ọnwa opekata mpe nye gọọmenti nke steeti Abia mana gọọmenti steeti a achọghị iwere ya bụ usoro nke ha wepụtara. Otu ndị ọrụ NLC asịrị na ego ọbụla nke gọọmenti steeti Abia ga-akwụ ha n'ọnwa abụ ọnwa Ọktoba na ha ga-ewere ya dịka ego enyere ha n'efu nakwa ego nrite n'uru dịkakwa ego enyere ha ijiri tie ha aka n'obi n'ihe isi ike nke okwu akụ na ụba ọjọọ. Ha sịrị na ego ọbụla ga-enye ha n'ọnwa Ọktoba na ha agaghị anabata ya dịka ego ụgwọ ọnwa opekata mpe n'ụdị ọbụla. Ndị ọrụ NLC sịrị na ọ bụrụ na mkparịta ụka ahụ
ebighị ruo n'ime abalị nke ụbọchị Fraịde izu a bụ n'abalị mbụ n'ime ọnwa Nọvemba na ha ga-ala mfanye aka n'ụkwụ n'egbughị oge ọbụla. Ọnụ na-ekwuchitere onye isi ala Tinubu bụ Bayo Nonu ekwuola na onye isi ala bụ ọga ya na-ejere ozi abụghị mmadụ obi tara mmiri n'ụdị ọbụla dịka ụfọdụ nọ na-ekwu ma na-akatọ onye isi ala site n'akara soshal midia. Onye nkwuchite ọnụ nye onye isi ala bụ Bayo Nonu kwuru nke a n'oge ọ nọrọ n'ihe omume ịgba ajụjụ ọnụ bụkwanụ nke mere n'igbe onyonyo TV dịka ọ sịrị na ọga ya bụ Tinubu adịghị tipe na ọ bụ dịka e nyere ya aha ahụ na akara soshal midia. Ọnọnụ gasịrị na ahụhụ nke ụmụafọ amaala Naịjirịa na-ata na ọ na-emetụ onye isi ala Bola Tinubu n'obi dịka ọ sịrị na ụbọchị nke ọdịmma nke ụmụafọ Naịjirịa na ọ na ha abịala nso. Onye ndụmọdụ nye onye isi ala na mgbasa ozi bụ Bayo Nonu kọwara ihe merenụ ndị ọrụ nchekwa si ha nwụchibeghị aka chịburu steeti Kogi bụ Yahaya Bello. Ọ sịrị na Yahaya Bello gara ga zochaa n'okpuru akwa nke agbada aka na-achị steeti Kogi bụkwanụ Ododo. Mmadụ 7 abụrụla ndị nwụrụ anwụ dịka ụlọ dara ma kụgbuo ha na Abuja, isi obodo nke ala Naịjirịa. Onye na-arụ ọrụ dịka onye Director General na-ahụ maka ozi gbata na Abuja bụ otu FEMA na mkpirisi bekee nwa amadi ya bụ Abdurrahman Mohammed kwupụtara nke a n'oge ọ gara njem nleta n'ebe ahụ njinji ya jiri na Airport Road nke dị na Abuja. Ọ sịrị na ihe butere n'ihe mberede a nke kpọtụrụla n'ụbọchị Satọde bụ n'ihi na ụfọdụ ndị mmadụ gara n'ụlọ ndị nke ahụ akwaturu na Abuja ma na-achọ iwere akụrụngwa ndị dịgasị iche iche ha ga-eji rụọ ọrụ nke aka ha. Ndị ụlọ ahụ kụgburu bụ ndị a sịrị na ha gara n'ụlọ nke gọọmenti kuturu bụkwanụ ndị ahụrụ na akwụkwọ ha jiri rụọ ụlọ na ihe gbasara n'onwunwe ala abụghị akwụkwọ bukpo na nke ahụ abụghị akwụkwọ dabara adaba igosipụta na ọ bụ ha nwe ya bụ ala ebe a rụrụ ya bụ ụlọ. Ọ sịrị na mmadụ 2 nọzi ugbu a n'ụlọ ọgwụ ahụike ma na-anara ọgwụgwọ ebe ọ dọkwara ọhaneze aka na ntị si ha bikonụ unu gharanụ ị na-etinye ndụ unu n'ihe ize ndụ site na ị na-aga n'ime ụlọ ndị nke ahụ akwatu na-eche akụrụngwa n'ụdị ọbụla. Ahụ maka nyocha n'ala Naịjirịa bụ otu NSIB na mkpirisi bekee ekwuola na achọpụtakwuola ozu otu onye nwụrụla n'anwụ bụkwanụ onye so na ndị nwụrụnụ n'ihe mberede nke ụgbọelu dapụtara nọ na Port Harcourt, isi obodo nke steeti Rivers. Ha sịrị na ọnụọgụgụ onye achọpụtara ugbu a bụ otu onye a emeela ka ndị a nwụrụ n'ụgbọelu a rụzie mmadụ 4 ugbu a. Onye nkwuchite ọnụ otu NSIB na mkpirisi bekee bụ Bimbo Oladeji ọ sịrị na ahụrụ ebe ozu onye a nọ na-ekwugharị efekefe n'elu mmiri bụ ebe mmiri nọkwanụ na-ebugharị ya dịka ndị agha nke mmiri nke mba Cameroon buputere ya bụ onye ahụ na mmiri. Ndị na-arụ ọrụ dịka ndị agha chọpụtara onye a n'ihi akwa nke oyi n'ahụ bụkwanụ akwa ejiri kọwaa ndị a ihe mberede a dapụtara bụkwanụ ndị yi uwe a richibidoro. Ozi rutere anyị aka mere ka anyị mara na nke a ruo oge ịchọpụta onye ọ bụ site n'ihe eserese nke foto bụkwanụ nke ihe akaebe ahụtara bụ ya mere ka mara nke a dịka ekwupụtara ugbu a na ọnụọgụgụ ndị nwụrụnụ n'ihe mberede nke mkpọkọ ụgbọelu ahụ dapụtara nọ na Port Harcourt, isi obodo steeti Rivers, na o ruola ugbu a mmadụ 4. Ọ bụ mmadụ 8 nọrọ na ya bụ njem ụgbọelu n'oge ụgbọelu ahụ kpọkara na Port Harcourt. Mana ka o si na-adị a nọrọla na-achọ ọtụtụ ndị achọ ebe a na-achọpụtala ugbu a mmadụ 4 dịka ndị nwụrụla anwụ na ya bụ ihe mberede ụgbọelu dapụtara nọ na Port Harcourt. Echiela aka na-achị steeti Kaduna bụ Uba Sani echichi chief n'aha ndị Igbo dịka o nyekwara obosara ala ebe a ga-arụnye ahịa a ga na-ere akụrụngwa ndị dịgasị iche iche bụ ndị nke a ga na-eji na-arụ ọrụ. O nyekwara otu ụgbọala bọs nye ndị Igbo dị na steeti ahụ ebe o kelekwara ha maka ịhụ na udo chịrị eze karịchasịa n'oge ahụ emere njem njegharị iwe n'ala Naịjirịa n'ihi ihe isi ike. Aha chief nke etutu ahụ echiri aka na-achị steeti Kaduna bụ ezi enyi ndị Igbo. Nke a bụ dịka a nọrọ n'ihe omume
nke omenala ndị Igbo nke afọ a bụkwanụ nke mere na steeti Kaduna maka ndị Igbo ndị nọnụ n'ebe ahụ. Ọ sịrị na ọchịchị ya nakwa gọọmenti nke Kaduna adịla na njikere ịrụkọ ọrụ ọnụ ha na ụlọ ọrụ nrụpụta nke ndị Igbo, ndị ahịa nakwa ndị Igbo, dịka ọ sịrị na ya ga-eleba anya ijiri hụ na ọ dọtara mmụọ nakwa akọnuche nke ndị mmadụ ndị ga-enwe mmasị na ya bụ steeti Kaduna. Aka na-achị steeti Ebonyi bụ Francis Nwifuru ekwupụtala N$75,000 dịka ego ụgwọ ọnwa opekata mpe nke ndị ọrụ steeti Ebonyi. Nke a bụ n'akwụkwọ ozi sitere n'aka onye isi mgbasa ozi odeakwụkwọ nye aka na-achị steeti ahụ bụ Monde Ụzọ, bụ ya kwupụtara nke a n'oge o wepụtara ya bụ ozi. Ndị ọrụ ndị nọ n'ogo nke abụọ ga-erite N$75,000 dịka ego ụgwọ ọnwa opekata mpe, ebe ndị nọ n'ogugo nke atọ gawa ga-erite N$40,000 dịka ego mgbakwunye nke ego ndị ọrụ agbalịrị ha. Ntinye ego ụgwọ ọnwa opekata mpe nke ndị ọrụ abụọ na ego N$75,000 malitere taa bụ Mọnde abalị 28 n'ime ọnwa Ọktoba a, n'ijiri tinyekwuo ntụnye ndụ nakwa ịhụ na ndụ dịrị ndị mmadụ mfe na ya bụ steeti Ebonyi. Anyị ga-aga n'obere ezumike, ya bụrụ na anyị alọghachite anyị ga-aga n'iri maliteghachi n'ebe anyị kwụsịrị. N'ọdị n'ebe ahụ apụla. Imeela maka na ị na-ebe ahụ ugbu a. Mgbanụchapụ akụkọ ndị nke anyị ka ji n'aka bụ ndị fọrọ n'afọ ugbu a. N'akụkọ maka azụmahịa, otu jikọtara ndị ọrụ bekee n'ala Naịjirịa bụ otu NLC na mkpirisi bekee akatọọla ya bụ otu na-ahụ maka mbinye ego bụ IMF na mkpirisi bekee n'ihi okwu ha kwuru gbasara ala Naịjirịa, bụkwanụ nke ha kwuru n'aka ha adịghị n'ego mkponye aka mmanụ patrolu bụ nke ewepụrụ n'obodo Naịjirịa. Otu NLC kọwara ndị IMF nakwa ndị ụlọ ọba ego mba ụwa dịka ude nke a na-ete onye nwụrụ anwụ banyere ya bụ okwu ha kwuru na aka ha adịghị na ya bụ ego mkponye aka mmanụ patrolu ewepụrụ. Ka o si na-adị, ya bụ ndị NLC bịara na-ekwu na ya bụ ndị IMF nakwa otu ụlọ ọba ego mba ụwa etinyekwuola ihe isi ike na mba ndị nke ka na-emepe emepe n'obodo a. Onye isi oche nke otu NLC n'ala Naịjirịa bụ Joe Ajero n'ozi ya katọrọ otu ndị ọrụ IMF bụ otu na-ahụ maka mbinye ego n'ihi ibute ihe isi ike n'okwu akụ na ụba n'ala Naịjirịa, gawakwa n'ihu n'obodo ndị ọzọ ndị dịgasị iche iche bụ ndị bịaranụ na-ege okwu nke ndị ụlọ ọba ego mba ụwa nakwa okwu nke ndị IMF ntị. N'oge a nọrọ na nnọkọ nke ndị nta akụkọ bụkwanụ nke ndị IMF nakwa ụlọ ọba ego mba ụwa haziri, dịka onye dairektọ nke otu IMF n'Afrịka kọwara n'ihe omume nke ha mere na Washington DC bụ nwa amadi bụ Abibe Salesia, onye gara n'iru ikwu na ya bụ ego mkponye aka mmanụ ewepụrụ na mmanụ patrolu n'ala Naịjirịa na nke ahụ abụghị mkpebi nke ha nyere, kama na ọ bụ mkpebi nke Naịjirịa nakwa gọọmenti ha mere site n'ụlọ. N'akụkọ maka egwuregwu, otu akụmbọọlụ Enyimba FC nke Aba tiri ịgba n'oge egwuregwu ha na ndị otu akụmbọọlụ Ikorodu City, dịka ọ fọdụrụ nkeji 19 ha ijiri nọrọ na-enweghị onye ọbụla nke na-emeri n'egwuregwu ahụ. Mana ka ọ dị, ọ fọdụrụ nkeji 2 ndị otu akụmbọọlụ Enyimba enyezie otu ọkpụ goolu n'egwuregwu nke MPFL ụnyaahụ bụrụ Sọnde. Ndị otu akụmbọọlụ Enyimba tere n'ụra nkeji 6 site n'aka Ifeanyị ihe emekwele, bụkwana onye akụmbọọlụ nke atọ nke egwuregwu, mana ndị Enyimba chelere ruo na nkeji nke ikpeazụ ijiri merie n'egwuregwu nke atọ ha. Goolu nke Moses Adikwu mere ka akara 3 nke ndị Enyimba fọdụrụ ha. Nke a mere ka ha merie na agba egwuregwu mbụ nke egwuregwu nke 4. Ya bụ ndị otu akụmbọọlụ Enyimba sonyere ndị otu akụmbọọlụ Ikorodu City ọkpụ goolu 2, ebe ndị nke Ikorodu City satara naanị otu ọkpụ n'egwuregwu ahụ. Mmeri ahụ mere ka ndị Enyimba nọrọ n'ogo akara nke 17, ebe ndị nke Ikorodu City nọ n'ogo nke 18 nke akara 8 ugbu a. Okwu nghọtahie nke dụrịta aka n'ọnụ dapụtara n'etiti onye ụlọ omeiwu etiti bụ onye na-anọchite anya Aba North nakwa Aba South sitere na steeti Abia
bụ onye ụlọ omeiwu amara dịka Alex Ikweche n'etiti ya na onye ọkwọ ụgbọala bụ onye bịara n'iwetara ya ahịa nke ọ tụrụ. Ihe onyonyo ahụ ugbu a efesala n'akara mgbasa ozi dịka onye ọkwọ ụgbọala ahụ zipụrụ ya bụ ozi ka ọha nwee ike jiri anya ha lere ma gbara onwe ha ekeresimesi. N'ihe onyonyo ahụ, Maazị Ikweche bịara ma onye ọkwọ ụgbọala ahụ aka ntị ugboro abụọ ma yekwa ya egwu ịkpọchibido ya n'ọnụ ụzọ ámá nakwa ebe ọ na-edosa igwe na-enye ọkụ ya, dịka ọ sịrị na ya ga-eme ka ya bụ onye ọkwọ ụgbọala ahụ fue na onweghị ihe ọbụla ga-eme ya nwa bụ Maazị Ikweche. Esemokwu ahụ malitere n'oge onye ọkwọ ụgbọala ahụ edunyere ozi wetara nwa amadi ahụ ihe bịara ma gwa ya bụ onye ụlọ omeiwu Abia Ikweche ka ọ pụta n'ezi bịa were ahịa ya mana Honorable Ikweche hụtara nke a dịka enweghị ezi nsọpụrụ, ebe ọ tụrụ anya na ya bụ onye ọkwọ ụgbọala ga-ewetara ya ahịa n'ime ụlọ ya dị na Metama bụkwanụ nke nọ n'Abuja, isi obodo nke ala Naịjirịa. Mana onye ọkwọ ụgbọala ahụ jụrụ iwebata ya bụ ahịa bụkwanụ nke buterela n'esemokwu, dịka ya bụ Honorable Ikweche malitere kwuwe okwu ndị adị aṅa dị iche iche megide onye ọkwọ ụgbọala ahụ. Ka ọ dị, onye ọkwọ ụgbọala ahụ mechiri ọnụ ya ma ghara ikwu pim ọbụla ruo kwarị mgbe o mechara gwa ya bụ Honorable Ikweche ka o bikonye ya ego ahịa ya wetarala ya. Nke a bịara butekwuokwa esemokwu nakwa nsogbu. N'oge a nara ewepụta ozi a, onye ụlọ omeiwu Abia Ikweche aka agwabeghị ọha na eze okwu ọbụla gbasara ọnọdụ a hụtara n'etiti ya na onye ọkwọ ụgbọala. Ị pụrụ icheta na n'ọnwa Septemba afọ gara aga n'oge emere ntụliaka elu na ụlọikpe tribunalụ nke dị n'Ụmụahịa, isi obodo steeti Abia, bụkwanụ nke onye ọkaikpe nọ n'isi ya bụ Adeyinka Aderigbe gara n'iru ịchụ Emeka Nnamani, onye bụ onye otu LP, ma nye Alex Ikweche onye otu pati Abga akwụkwọ nlọghachi n'oche, bụkwanụ onye gbara n'onye nke abụọ na ntụliaka elu mere n'afọ gara aga.